Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Nkwọ ọma nọ. Ana m ekene nwoke na-ekene nwaanyị. Si ka chi nkwọta ata kwọtara anyị ndụ, kwọtara anyị ihe ọma, kwọtara anyị udo na ọganiru. Anyị si anyị gbuo n'iru ka anyị bute ihe ọma, anyị gbuo n'azụ ka anyị bute ihe ọma. Anyị gbuo n'aka nri anyị bute ihe ọma, anyị gbuo n'aka ekpe anyị bute ihe ọma. Asị m ka ọma ka melụ mmadụ niile. Asị m ka akụkọ ya ama anyị, ejije ya ama anyị. Anyị si ka chi nkwọ tata na ezumezu mmụọ niile anyị na-achụrụ àjà na chi anyị niile ka meela anyị ihe ọma. Ka anyị zụta anyị mgbe anyị nọ na mkpa, chụọrọ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Anyị si onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, sacha ya nwụrụ, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Anyị sikwa n'ebe gbere ugobelu ma nke si bi ebekwa n'akụkụ anya. Ọta anyị kwuru ya ka ọ dị tata bụ nkwọ na eke na orie na afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụkwa n'ọlụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịchọpụta nke bụ eziokwu, ị na-achịta azụ n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Isiokwu ji maka ya wee bịa tata bụ nkwọ, maka gbasara ndị mmiri. Ka si wee kwuo na some of my videos in the past, na asị m na ihe gbasara ndị mmiri awụ ihe mmadụ ya pụta kọwacha once, especially with the duration of time m ji eme video. Ọ bụrụ ihe mmadụ ya akọwacha once, mana anyị ya na-atụpere ya atụpere. Anyị tụpere nke a, mbọsị ọzọ anyị atụperekwa ọzọ. Ihe chọrọ ikwu maka ndị mmiri tata bụ nke mbụ, akọwago m ihe gbasara ihe dị iche n'ire ọma na mmadụ ịkwụ ngọ ndị mmiri. Akọwagokwanụ m sayensị ọ ga-abụ mmadụ na-enwe experience ọmalụ na ndị mmiri na-enye ya nsogbu, na di mmiri na-enye ya nsogbu, ma na nwaanyị mmiri na-enye ya nsogbu. Mana tata ihe m bịara ikwu maka ya bụ maka separation of ndị mmiri. Maka ndị ọ na-abụ ndị mmiri na-enye ha nsogbu, a na-asị ha ka separate ha na dị mmiri. Ofu onye sikwa na onwe ihe sili ya na ya separate ya dị mmiri na dị ụwa. Ọzọ dị ka ibi ya bụ ihe gbasara ndị mmiri bụ something ọ ya bụ mmadụ na-eme ọmala ife ọ na-eme. Ndị mmiri abụrụ ajọ ndị, ha bụkwa na ezigbo mmadụ. Ịghọtago? Ha bụ ezigbo mmadụ, and onye ọbụla chụkwalụ ndị mmiri ya na-afụ ihe dị iche na ndụ ya. Ọ ndị gị na ha nọ iwe bịa bụ ụwa, ọ ndị nke gị ka ha bụ. Ihe niile ya bụ n'ụwa bụ ha nwa ya ewetala ya. O nwere ife nna dị ekwu na mbụ, na ọ bụ na o nwere example nna dị enyeba ma nna ekwu okwu gbasara ndị mmiri. Asị m, ọ bụrụ na ị bụ nwoke ijee nụọ nwaanyị, nwunye gị sị gị ka ọ gaa ahịa, maka ụwa bụ ahịa ka anyị bịalụ, wee gaba ahịa ahụ wee rute ebe anwa. Remember, mgbe nwunye gị na-aga ahịa ahụ, nwere akwa o ji bụ akwa oyi n'ahụ, nwere ngwongwo ya o bu wee gaa ahịa ahụ. Sọsọ akwa o ji n'ahụ ka oyi n'ahụ na ego ọ ga-eji wee zụrụ ahịa na that moment ka o ji wee rute n'ahịa ahụ, welu fụ nwoke ọzọ wee sobe ya bụ nwoke mebere onwe ihe ọzọ. Mana ihe unu mere agree bụ ya gaa ahịa na taa, nwunye gị wee gaa n'ahịa wee soro nwoke ọzọ wee gabara onwe ya, chefu. And gị nwa nwere means iji afụ ya n'ebe ahụ ọ nọ. O wee chefuzie gị nwa, chefu ụmụaka gị, chefu everything about you.
gị nwa bụ nwoke ama ndị happy, you do everything to make sure na frustrate ya. You do everything to take her back. You do everything to make sure you protect her from seeing another man. Otu aka ọ dị. Otu aka ọ dị n'ihe ọlụ mmiri a. Ndị ekwuru m okwu si na mbụ na onye ọbụla chọrọ ịlụ ọlụ mmiri, chọọ ka ọlụ mmiri gị mịta mkpụrụ ọfụma. Na mbụ ihe chukwa chi gị, chukwa ndị ichie gị, maka na ọlụ mmiri bụ marriage in reverse. Ọ bụrụ na ịlụsi ọlụ mmiri na-eke ya esi wee ma na ọlụ mmiri gị garụ ma ọ nọ garọ. Ọ bụrụ na ịlụsi ọlụ mmiri gị na nwoke aka na-enwe mmekọ na nlọ, ịma na ọlụ mmiri alụ agaghị aga. Maka na ọ dị ka for instance na nwoke na nwaanyị na-eme oyi, onye nka mebi nke nwoke chọọ ịnụ, nke nwaanyị chọọ ịnụ digodi, ka m jiri nwaanyị mee example wee jekwuru nke nwoke wee si ya na biko na n'ọdụkwa nke ya ha na-eme ka ya akwụsị, biko na ọ chọrọ ịnụzi di. Ọ bụrụkwa na ha na-ese okwu na aka ga na-adịkwa na mma, mana ha ọ bụrụ ozi ụdị nke anwa nke nwaanyị wee jee nụọ di. Of course ya na nke nwoke ha ga-abụzi mutual friend, ha ga-adịkwa na mma ọfụma. Ọ bụrụ na o nwee ihe nke nwoke nwere ike imeli ya emeli ya, ọ bụrụ na o nwee ihe nke nwaanyị nwere ike imeli ya emeli ya, mana ha ama na-eme gị na ha ma na-enwezi intimacy, ha ma na-enwezi intercourse again. Otu a ka ọ dị na ndị mmiri. Ịghọtago? And ekwuru m na mbụ sị na ndị mmiri gba mmadụ ụchụ na ọ na-afịa arụ ịsa. Ụchụ ndị mmiri gbalụ mmadụ na-afịa ezigbote arụ ịsa. Kedu ihe ga-eme na mmadụ nwere ike ibute ụchụ n'aka ndị mmiri? Nke mbụ bụ na ndị mmiri na-enye gị nsogbu, ị neglect ya ha. Nke bụ eziokwu bụ gị nwa bụ brother na-ene m anya, gị nwa bụ sister na-ene m anya, since pastor gị gwa gị na inwe spiritual wife ma spiritual husband, ma since ibido na-alọ nlọ dị somehow, odoge anya na ị nwere ụdị na mmiri, iwe na-eje deliverance a na-ekpelu gị ekpere. Ọ na-abụ ha kpesielu gị ekpele anwa inweta onwe gị, ọkwa kpesielu gị ekpele ọ dị ka ọ na-achịrị azụ within a month or 2 weeks, some people 1 week self or surface again in a very strange way. Ọ bịakwutekwe gị sometimes o jiri iru beast bịa na-emeke love, gịnị ya na-emeke love, sometimes o jiri iru onye ịma, sometimes o jiri iru nkịta wee bịa. Ịghọtago? So n'ihe dị n'ihe a bụ na ọ bụ na imegide, the more ọ na-abịakwute gị, ọ bụ na ịchụkwarịa, the more ọ na-abịakwute gị, the more ọ bụ na o nwee something ndị ọma na-abịa n'ụzọ gị, ọ bịa ha na mitie gị, that thing will cut. Ọ bụ ha na onwere ihe ọma na-abịa n'ụzọ gị, ọ bịa ha na mitie gị, forget about it. Ịghọtago? Now ihe ọzọ na-eme mmadụ ọ na-egba ndị mmiri a na-agba ya ụchụ. Ọ bụ na ịrụba ọrụ mmiri gị, ikwube ngọ na mmiri, ijesi na ị na-eji je kpire ọma na mmiri, ma iburu sweet na chingo. Agwago m unu ka esi ekpe ile ọma n'ọdịnala Igbo. Mana iburu mmiri, iburu ngwongwo wee jebe na mmiri, iburọkwa dibịa, irubekwa ọrụ mmiri before wee jebe ka gị na ndị mmiri ikpa ihe ọbụla ịhụkwara iweri ya, ha na-agbakwa ụchụ na nke a. Mana ọ bụ dịka na ọ na-ilugbugoro onwe gị ọrụ mmiri, ị chọrọ onwe gị from time to time iburu ihe je ekpe ilu ọma, it's all the different. Mana na ilu bụ ọrụ mmiri before, ma ọ na ịdịrị ọsọ na ọrụ mmiri alụ gị gara aga, iburu ihe jebe na mmiri ka ikpe ilu ọma, a na-agbakwa ụchụ. Mana ndị mmiri bụ ndị nwere obi ọma, maka ihe niile dị mmasị na mmiri abịa. Ọ dị ka mgbe m kọwa maka awele mmiri, akọwara m sị na awele mmiri bụ mmadụ ijekwuru Queen Mother, and before ihe ejekwu, ọ bụ na ịchọ ka ọ metalụ gị mkpụrụ ọfụma, ihe adịshọ na ikwugo ngọ ndị mmiri na gị na ndị mmiri dị na mma. Ọ bụrụ na ndị mmiri na-agba gị ụgwọ, iwe kpụrụ ihe ikpụrụ ebini ma ọkpụrụ ewu jekwuru Queen Mother si ya bunye gị ike. No, ị kwesịrị ịlụ ọrụ dị n'ụzọ gị first before ime ya. Aka bụkwa onye nke gị Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Chitakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si okwu na mbụ na anyị na-agba afa miri emi, na-alụkwa n'ọlụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịghọta nke bụ eziokwu n'ọdịnala, wee mara na ọdịnala Igbo bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Biko ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe nkụzi tata, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma na ịchọ ka a gbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311111.
663 ngwa ka emesịanụ.